bụ na-aga mmanya ha bụ aga ndị ọgọ ahụ ịkụ aka maka alụmdi na nwaanyị nke aka ka a na-akpọ gbororo nke na gịnị afụ n'elu ka ọya mmanya bụ aga nke aka bụ gịnị mmanya nkwụ nke obere ngwụ ihe nke a jika nọ mmanya nkwụ ka eji alụ nwaanyị maka ije nwaanyị bụ ije nkwụ ọ bụghị ije nkwụ nkwụ anaghị anwụ anwụ nkwụ a na-ata ata ọ na-agbagide mana ngwụ na-abụ enye ya otu inyi gịnị egbutuo ya ọ na-agba ugboro na-abụ alụmdi na nwaanyị gịnị ije nkwụ ihe awụkwana ihe eji aṅụ ya wa mmanya ọ dị ka aga m eso ha gaa ebe ahụ ka m kọrọta gịnị wee ṅụrụ maka ka ha bụ ya na-aga o metụla m gịnị na akpịrị igwe ekune ya nọkwa ebe a ugbu a na-ahụ ụmụnne anyị nwanne anyị nwoke nkesị mba ofesi bata ọ na-akwado ịga gịnị ebe ọ na-alụ nwaanyị ka anyị maa ka a ga-esi wee pụọ ugbu nwanne m nwoke kedu eji unu na-eje ka eke unu si eje anyị na-eje ebe m alụ nwaanyị so ọ chọrọ ịkakọta nwaanyị taa ya anyị na-ekwu na onye lọta mba ofesi ya lọta na ụlọ ya gịnị ka a hụrụ onye ya na ya ga-ebi ya ka iji si ebe ahụ ị nọ lọtawa ugbu a bịa n'ala Igbo si ka ị kpọrọ gịnị onye gịnị ya ga-ebi ngwanụ ka anyị hụka unu si apụ ya bụ nna ikpogo ịgago kpọọ Maclewa apụghị m ka anyị rịpụ ihe nke ya ihe na-eri ihe na ya na-akpọ anyị na-akpọ ya ahịa ahịa ahụkwa gịnị nke ahụ mkpụrụ akwụ arụrụ ya n'ọkụ ka m soro tarakwa ya ihe a niile bụ nri Igbo n'ihe ebuka ọ nke ịma ka ị ga-akụwa obere ihe nke a ka a na-akpọ ngwanụ na-agawala ka anyị na-akpọdo ugbu a ya ihe dị na ihe ndị a ihe ahụ mmanya eji aga ịkụ aka na be ndị ọgọ anyị iji were gaa akụ aka gwakwa ha na anyị chọrọ ịlụ nwa ha nwaanyị ụna ahụ ụdị ihe eji aga alụmdi na nwaanyị n'ala Igbo ka ị ga-ahụ ya nwe ebe ọzọ ị ga-ahụ ụdị ihe ọ dị mma ka anyị na-eso usoro omenala ọdịnala n'ọrụ anyị wee na-aja ngwa unu eje ka nkuri si eje anyị na-aga ọkụkọ ụlọ abụọ gara mba masịle ha nọ n'iro ite ngwanụ ijeọma n'ụlọ igwe kinie ụnụ ahụ ka o si ada kpọmkwem na igwe kinie ka ị ga-ahụ ka esi aga ịlụ nwaanyị n'ụdị mbụ na ụdị eji egịnị ị ga ịlụ nwaanyị onye ọbụla mee gịnị ihe ziri ezi laruo ụlọ lụọ nwunye gị gaa kọọ aka n'ụzọ mara onye ị na-alụ n'ebe ọgọ gị si